Isiokwu akụkọ ifo anyị taa maka nwaanyị ọtaba na agụ iyi ifochakpi nkịta nyara akpa. O nwere otu ụbọchị nwaanyị ụtaba bụ nwaanyị mụtara ụmụ asaa. Ọ bụ nwaanyị ajadu, mana nwaanyị a oriri na ọṅụṅụ atọgbughị ya. Mana nwaanyị a bụkwa nwaanyị na-agba mbọ nke ukwuu. Ọ na-akọ ọrụ ka o wee na-enete ụmụ ya anya. Otu ụbọchị wee gaba ọrụ, rụsie n'ọrụ wee debe ụkpa ya ofu ebe wee kọba ọrụ. O nwere otu agụ iyi yiri akwa n'ebe ọ na-akọ ọrụ. Agụ iyi wee mapụta wee che na nwaanyị a bịara ịchịrị akwa ya. O wee bịaba ọgụ. Oge a ka nwaanyị a gaba n'ụkpa ya ka o were mmiri o ji wee bịa wee ṅụọ. Agụ iyi wee ba ya ọgụ, ya na anụba agụ iyi wee lụọ nwaanyị a. Mana mgbe ọ na-elu nwaanyị a, nwaanyị a ka nwere ọtaba n'isi akwa ya wee wepụta ọtaba wee wụsa n'ime afọ agụ iyi. Agụ iyi wee bido zebe uzere zikata uzere wee gbapụta nwaanyị a. Nwaanyị wee were ụjọ na ụmara wee buru ụkpa ya wee gbapụ wee naba. Mgbe ọ na-ana n'ụzọ pụta n'ugwu si ka ọ nọ na-anazu ike na ọsọ nke ọ gbakwara ya nnukwu. Ka ọ nọzi anazu ike, ọ chọba ụtaba ya. O wee cheta na ọ ghara ya n'afọ agụ iyi, mana maka na ọ bụ onye oke oriri, ọ sị ụtaba ya nke a ka eko ya esi wee narụ na ọ bụ na ọ kpọrọ ụtaba, ka eko ya esi narụ na ọ bụ na nya na onwe ha aṅụrị. Ọ sị ka ọ nachi yaba jee nara agụ iyi ụtaba ya. Onye aka o si nachi ya agụ iyi. Ozugbo agụ iyi na-afụ ya, agụ iyi echekwa na ọ bịakwara iwere akwa ya ọzọ. Agụ iyi wee bakwa nwaanyị ọgụ wee lozie ya. Nwaanyị enwe ozi na ọtaba ọ ga-aga ya n'afọ ya. Onye aka agụ iyi si wee loo nwaanyị a. Biko nụ, kedu ihe unu mụta n'akụkọ ihe anụnwa? Ọ bụ na ịmụta ezigbo ihe na ya, biko degoduru m ya na ngalaba okwu. Ifochakpi. Ka ọ dị n'ụbọchị ọzọ.